Igbo mma mmanụ biko na o nwere okwu dị mkpa m chọrọ itinye ọnụ. Ihe na-akwado imebi n'ala anyị, ma ọ bụ na anyị akpachara anya, ma onye ukwu ma onye nta ya ekele ọkụ ya. O ebe onye ka m na-ekwu na ka ndị be anyị sizi agwọ ọgwụ, ka ndị ụmụazị Igbo anyị sizi agwọ ọgwụ si na ha na-eme oke ite. Na gịkwanụ ntị, o nwere ihe dị iche na omenala ya na ọgwụ ego. Ntago ihe dị iche omenala na ọgwụ ego. Na ndị nwaanyị pụtazi sị ka emewe omenala na ụka na-akwado n'ala anyị nke a, na ụka na-eme echefu ihe ndị nna nna anyị ha na-eme nye unu oje gwawa ọgwụ ego. Onye pụtazi asị gị na ya na-eme ka ebe ime nsi ike nye na na-eme. Onye nke a pụta sị ya na-emele mensa na-emele m. Onye nke si niile pụta sị na a na-ebi ibe nsi ike, ịbịa igweta gị nke iwele gị n'afọ ha afọ egwu ma na ịgbasi mbọ ike Chukwu na ya egozi gị, ewelu mekọnatalụ gị ofu ihe bie gị ebulu na-agba. Ihe ndị nna nna ha bụ ha bute mgbe ahụ a na-agba ọsọ o mekpochapụ ezinụlọ, ka ofu onye apụta gị na obulu ịtọ oke ite ịtọ dosa n'ụlọ o ji eme gịnị. Njikwa etili mkpa because na ahụ 15 na-abịa onye ọbụla ya eketa oke ya. Onye ọbụla ya eketa oke ya. Ofu onye apụtago sị na kwesị gbala oke ite ọsọ nke na onye soro kpugbu ya alụ okpueze ihe alụ wele ọchịchị ọchịwa onye ọbụla asịrị kpụta aka egbu ojikwa na-ewesalụ ndị dibịa anya ukwu, ojikwado jelọs, ojikwa wee na-ekwu anya ukwu na-ekwolo abata na nne anya ukwu na-ekwolo ya na-abata na mmadụ kwuru eziokwu asịsị kpụta ya ka egbue. Ya wee ọ dị mma. Onwezi mmiri dị n'ala Igbo anyị kịta ihe asị echete mgbe anyị pere mpọ ya bụ agagide asị ka oke nna aka ji chue na mmiri laki ugbu anụnwa bụ oge ihe mmemme na-adị ịfụ na adịrị n'igwe eje chue mmiri pụta ya kpakwa nkata dị na onye fụ ibi ekelisia ma ndị bụ moto na-ata eje na mmiri eje saa moto. Mana kịta ọ dị ọzọ ya wụ ihe adị ọzọ kịta ịgbada na mmiri aja ka a na-achụzi na ya. Onye mere agwụ nke ya osi ebe a, onye mere mmụọ mmiri nke ya osi ebe a, onye mere eze nwaanyị nke ya osi ebe a, onye mere eze nwoke nke ya osi ebe a. Jide mmiri na-ehu ehu dị n'ala Igbo anyị niile mebisia. Unu eme mmụọ mmiri, unu eme eze nwaanyị, unu eme nna mmiri, unu eme nne mmiri. Anya sakwa njikwa ekwuli ha bụ anya sakwa because okwu anụ nwa na-ekwu na bụ na anaghị m ekwu ya ka ọ tọọ n'ụtọ na ntị, anaghị m ekwukwa na ụtọ ka ọ fụọ n'ụfụ. Na-ekwu ya onye anya asa ya hapụgo omenala mewu omenelu na wee ha dị ọzọ mma. Gịnị bụ eteta mgbe agbakọla dis boys agba bọọlụ na village, gbaa bọọlụ anatala dis ndị si ebe n'ụtọ ma ndị si ugwu Awụsa ma ndị si Lagos ma ndị si Abuja anata adị n'igwe gbaa bọọlụ. Onye ọbụla enwe aṅụrị. Ndị emeli na mana ya nọ na ịgagharị na soshal midia amelu nke isi ebe a ịgagharị ebe a emelu nke ya bụ ihe a na-ahịọ gidigidi ọgịnị nụ ya ha na-atagbusiri onwe anyị biko. Ndị Igbo nyawe ha dị ọzọkwa mma na ihe na-elizikwa ya ume n'ahụ. Ọ na-elizikwa ume n'ahụ. Onye nwe nwanne ya dụwa ya ọdụ maka na agọtago m ebe a sịrị na nwoke ite na-egbu ogbu ụmụ a na-amụbeghị amụ. Ndị oyibo na-akpa ya generational something. Ogbulu osi na agbọrọ gị fee na agbọrọ ọzọ. Ọ chọrọ ime gị ihe osi na agbọrọ gị ofe na agbọrọ ọzọ, sika na nke agbọrọ gị fekwa na agbọrọ ọzọ a na-amụtabeghị amụta. Onye na-anya na-asịrị ka ebie gị ike ka ebe o busara ya a na-aghọli unu ịnụso ijecha abata ele a na-eche ibi ofu a na-aka lee ka ije bute ike na ibute ego gasị ọ mmadụ niile gwụrụ oke ite gwụrụ nke a bụ ihe na-enweta ego nyawa ego. Ndị mmadụ hapụzi ihe ọzọ ha ya eme mepụtazi oyiye sọọsụ na-asị gị na a na-atụ ọrụ asị unu na-agwọ ọgwụ.
ọgwụ ego ka unu na-agwọzi ọgwụ ego. Onye ahụ na-agwọla unu ya ka ebodosa anya wee ike. Biko kwanụ, onye mara asụ ọsụọ n'ikwe, onye na-amaghị asụ ọsụọ na maka mgbe ọ ya akpọtụ ahọ 10 ma 5 na-abịa abịa, onye ọbụla ya eketa ọka ya. Ịkpagharịzi ebe a egbu onye nke a dọsa, ịkpagharị ebe a egbu nwa agbọghọ nke a ebe a dọsa, egbu nwa okolobịa nke a dọsa. Analụ họteelụ aghara na-akụzi asị ka alụọ ụlọ mmadụ ya ebi n'ala Igbo anyị. Ozi họteelụ ebe a na-akwa iko, ebe anyị na-ebelesi ụmụazị anụ ahụ eji eme ọka ite. Kpachapụ n'onwe n'anya o, kpachapụ n'onwe n'anya. Ka ọ dị, bye bye.